Greetings to all Igbos in diaspora. Ụmụ Igbo na United Kingdom, ụmụ Igbo na America, ụmụ Igbo na China, ụmụ Igbo na Australia, ụmụ Igbo na Jakarta, Indonesia, ụmụ Igbo na Philippines, ụmụ Igbo na Spain, ụmụ Igbo na Dakar, Senegal, ụmụ Igbo na Bamako, Mali. Ekene dịla ụmụ Igbo n'ụwa niile na anyị akalighị egwu. Yes. Ụmụ Igbo in diaspora. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Igbo kalịsịa. Anyị akaligo egwu o. Asị na anyị akalighị egwu. Igbo karịsịa, Igbo bụ enyi. Na Chukwu gọziri anyị agọzie n'enu. Anyị akaligo egwu o. Obodo ikwelugo n'enu. Igbo karịsịa, Igbo bụ enyi. Ọrụ obodo ekwelugo. Anyị akaligo egwu o. Naijiria ekwelugo. Igbo karịsịa, Igbo bụ enyi. Ego na-etili ụmụ Igbo niile, ụmụ Igbo in diaspora, na anyị so biri, ụmụnne na anyị so na kalịsịa. Ana m ajụ ajụjụ na-egwu m a na-esi ndị nwere Igbo bụ ngọ. Ụmụ Igbo na anyị so biri, abịazie n'ụwa niile, na anyị so na kalịsịa na mba ụwa niile. Agụsịa ma agụnyere ndị Igbo, ịmalụ na ọ bụ ndị ilo ya. Ije na Ọstrelia, na anyị so bili. Ijezie na Amerịka nọ, na anyị so na kalisia. Ijezie na Eshia na enu ụwa, na anyị so bili. Ọ bụzi na Yuropu nụ, na anyị zuru keme. Ụmụ Igbo niile nụ na anyị akaligo egwu. Ụmụ Igbo in diaspora, odogwu na anyị nwere bụ n'onwefu, na anyị nwelu ndị gụrụ akwụkwọ, na anyị nwelu ndị na-azụ afịa, na anyị nwelu ndị ọrụ oyibo, na anyị nwelu ndị echichi, na anyị nwezili ndị na-agba bọọlụ. Ụmụ Igbo nụ n'anya akaligo egwu. Kedu ibe anyị ji kalie egwu n'elu ụwa? Inelu anya na Chukwu gọziri anyị agọzi. Eziokwu na Chukwu bunyere anyị ike. Ikechi bunyere anyị n'elu ụwa ka iji kalịsịa. Ana m ajụ, na kalịsị na nkịtị a na-ekwuzi na nkịtị? Ụmụ Igbo in diaspora, na anyị zuru keme. Ụmụnne na anyị so bili. Ụmụ Igbo na-agba mbọ, anyị na-elikwu ego eli. Investment ka anyị ji kalịsịa, na anyị dị n'udonu. N'ezenụ nwanne nwazi nwanne ya, n'ezenụ n'ofe obi ka anyị ji kalịsịa. Ụmụ Igbo in diaspora. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Ụmụ Igbo in diaspora. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Igbo kalịsịa, kalịsịa, kalịsịa. Anyị akaligo egwu o. Na anyị so na kalịsịa n'elu. Karịsịa, Igbo bụ enyi. Igbo siri ike. Anyị akaligo egwu o. Ịgba na-ekwulu ndị nwere ife. Karịsịa, Igbo bụ enyi. Na anyị nwere ife kalịsịa n'elu. Anyị akaligo egwu o. Na amala anyị amala n'elu. Karịsịa, Igbo bụ enyi. Igbo kalịsịa, Igbo kalịsịa, Igbo Anyị kalịsịa. akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Abụlụ Igbo kene ụmụ Igbo siri ike, ụmụ Igbo in diaspora, ezenụlọ faso na kalisia ndị a na-ekwu nwere ife fa na-eme. Ka m bụlụ ekene m wee kene Mr. Collins Chukwukere ọsọ iwu Ogbuwere ụzọ 1 of Achimbieri, Director of Link Service and Perfect Link Limited, London, United Kingdom, a lord in Dakar, Senegal. O wee sị m kenele ya ezigbo lọlọ ya ọ fụrụ n'anya, Lọlọ Chizi Odo Chukwukere ọsọ iwu, nwaanyị m obi dị ya, London based na-edo ụsọ. Ọsị m bụrụ egwu kenele ya ezigbo nwa ya ọ fụrụ n'anya, Master Mario Collins Chukwukere ọsọ iwu. Ka mụ kenezieli ya nụ ezigbo nwa ya nwaanyị ọ fụrụ n'anya, Miss Emanuela Collins Chukwukere ọsọ iwu. Ọsị mụ bụrụ egwu kene His Excellency Right Honorable Chief Emeka Ihedioha, the former governor of Imo State in Nigeria. Mụ kenekwuo lọlọ ya nụ, Lọlọ Ebere Ihedioha, the First Lady of Imo State in Nigeria. Ọ ndị ọ ga-adịrị mma. Yes, kabụlụ Igbo kene Chief Chika Shima Asorokwe, CEO, Ultimate Oil and Gas, a member of Dakar Pioneers. Ọsịmụ kenelie lọlọ ya, Lọlọ Jennifer Shima ọdụkọ namba e, Asorok Holdings Nigeria Limited, dealers and suppliers of kitchen utensils, number 28 Jubilee Road, the golden son of St. Cyprian Anglican Church, Umuoji Ukwu, Ogbuwere ụzọ 1 of Mbutu Ukwu, Isiala Ngwa, founder, BTO chairman, Ọhangwa Welfare, Dakar, Senegal, founder stroke BTO chairman, Abia State Forum, Dakar, Senegal, coordinator, Abians in Diaspora, Malaga, Spain, Asorok Worldwide. Daalụ ọlụ n'isobili. Ka mụ kenezie His Royal Majesty Eze Ọdịnaka Chukwu Chukwu ji iwu, our future Imo State Governor, Eze Ọdọnkọ 1 na Senegal. Ọ natara dike mma na Isunjaba kalịsịa kalịsịa na Austin, Texas, CEO, Hemish Cars, Austin, Texas. Ọsịmụbụla egwu kene his First Lady, Lọlọ Ugoeze Ifenyinwa Chukwujiwu Osodieme, ndị aji ka mma na-abara anyị mba. Ọsịmụbụla egwu m kenele ya Chief Simon Chukwujiwu Nwabụ Ugonna of Isuobishi, Isu Local Government Area, Imo State in Nigeria. Ọsịmbụlụ egwu kenele ọlụ ya, Ọnọ Patricia Chukwujiwu Ọjụugo nwanyị, the Vice Chairperson, Isu Local Government in Imo State, Nigeria. Long live Odonko Kingdom in Dakar, Senegal. Ndị ọ ga-adịrị mma. Kabụla egwu m kene onye ọ ga-adịrị mma, Chief Innocent Kenechukwu Kenzo Cash Money, Kenzo de Paris, a member and patron G7 Club, Bamako, Mali, Chairman, Chief Executive, MK International SAR Fashion and Designers, Chairman, Chief Executive, Kenzo Cars Worldwide, Chairman, Chief Executive, Kenzo Logistics. Ezigbo onye ọka na-asa enwe Ọka South Local Government, Anambra State ka isi eje. Ọsibụ keneli ezigbo lọlị ya nụ, Mrs. Miriam Kenechukwu, Mama Chikanso, nwanyị obiọma, ezigbo onye Nkwele Village n'Ọka South, Anambra State. Ọ ga-adịle gị mma. Kabụla ego m kene Mr. Izuchukwu, Mr. Izuchukwu Eze Ogbuefi. Eze nwa Chinemelu, ezigbo onye Ekwulọbịa na Anambra Steeti n'ọgabalị. N'ezie na echili ya echichi, a ndị nnukwu nne yi chili ya echichi, na-echili ya echichi ka ịkwasịrị nnukwu nne yi. Kedu ibe chili odogwu ọgaranya na-eli eji ya ọ na-enwe ụbịa nwere, founder and current president of G7 Press Club in Bamako, Mali, CEO Izubest Global Estate in Nigeria, CEO Izubest Enterprises and Izubest Estate, CEO Izubest Logist in Bamako, Mali, Izubest importer and exporter of Volvo Sino trucks, Chinese truck parts, West Africa, Izubest importer and exporter, best brake lining, best brake parts. Osimu Keneli Elole, Mrs. Chibuzo Kamsi Yochukwu Eze, ịdị ka achọrọ nwaanyị ọma, mama na imi eze, mama Olisa Emeka Eze, ndị Anambra Steeti, daalụnụ. Abụla ego m kene Chief Jude Osita, Chief Jude Osita Shiaha, Chairman, Chief Executive Officer, Jude 190 Companies, CEO, Jude 190 Motor Spare Parts, Importer and Exporter, CEO, Jude 190 Estates Management and Lodges, CEO, St. Jude Academy Nursery and Primary School and Secondary School, CEO, Jude 190 Importer and Exporter Agencies Nigeria Limited, CEO, Jude 190 Brake Parts, both cars and trucks, CEO, Jude 190 Worldwide Incorporated. Eze Chimeleze, one of Imeziowa, Ojimoto Emogo, Eze Afojuru, the President General of Enugu and Ebonyi State United Brethren and founder, Ezeagu Ibudu Family Meeting, Bamako, Mali, a member of G7 Friends Club, Bamako, Mali, patron, Alaba Alaba Friends Club, Bamako, Mali, Ebu Chairman, Ezeagu Ibudu Family Meeting, Bamako, Mali, West Africa. Osimu Keneli Elolia, Lolo Chief Mrs. Kelechi Florence Shiaha, First Lady nwanyị ọma, Mama Shidalụ, ndị ọ ga-adịlị mma. Ka bụrụ ịgba kene onye ọ ga-adịlị mma, High Chief Anselm Chibugu Nwosu, Aka Ekpuchi one of Ntuake Ancient Kingdom, Ike dị ọha mma one na Bamako, Mali, Ike Jaba one of Blue Diamond Club of Bamako, Mali, Igwe Bamako, Mali, the Image Maker, President General, Igbo Progressive Community, Bamako, Mali, patron and ex-president of Old Imo Progressive Community, Bamako, Mali, ex-president, Nigeria Traders Association, Bamako, Mali, founder, Idato Nation, Bamako, Mali, Chairman, Chief Executive, Jim Hansel Holdings Limited, Chairman, Chief Executive, Jim Hap Investment Limited, ezigbo onye Ụmụnze Ugume Autonomous Community in Ntuake Ancient Kingdom, Idato South, Imo State. Osimu kenelie ezigbo nwanne nwoke ọ fụrụ n'anya, Chief and Lolo Aloysius Nwosu, nwoke na ibe ya one of Ugume Autonomous Community. Osimu kenele ya ezigbo nwanne nwoke ọ fụkwara n'anya, Chika Daniel Nwosu, Akwa Enwembe one of Ugume. Kabụlụ Igba kene Chief Kennedy, Chief Kennedy Aka, CEO, Aka Group of Companies Worldwide, patron of G7 Friends Club in Bamako, Mali, West Africa, patron of Alaba Alaba Friends Folk Club, Bamako, Mali, patron of Enugu State and Ebonyi State Family Meeting in Bamako, Mali, patron of all patrons in Bamako, Mali, Onyamata Village, Mbo, in Ogu Local Government in Enugu State, Nigeria. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Anyị akaligo egwu o. Karịsịa Igbo bụ enyi. Ka mbuzeli igba wee kene Eda Michael Ọgụgwa, Chief Afụnwe Lotanna Onyere Mmagba n'ime Kraịst, CEO, Microson Worldwide Export and Import Limited, CEO, Michael and Sons Multiconcept International PLC, CEO, Macosin Complexes Scolaire Bilingue Nursery and Primary School, a member and pillar of Dakar Pioneers in Dakar, Senegal, a patron of G7 Friends Club in Bamako, Mali, West Africa, the founder, ex-president and patron, Anam Progressive Union Dakar, the founder and patron, Omambala Progressive Union, Dakar, Senegal, president, Cycle of Friends Social Club, Dakar, Senegal, three times president of Anambra Progressive Union, Dakar, Senegal. Osimukeneli Elolia, Pastor Tina Michael Ọgụgwa, ezigbo onye Anambra Steeti na ọgabalị, nwanyị obiọma, daalụ ọlụ. Ka mbụlụ egwu m wee sobe ka m kene onye ọ ga-adịlị mma, Mr. Egbe Nwabueze Eleli Onwe Ite 1 na Ori Ụzọ, Ezza North Local Government, Ebonyi State, CEO of Nwabu King Group, CEO of Nwabu King Fashion Designer, Bamako, Mali, CEO, Nwabu King Timber, Abakaliki, Ebonyi State, CEO, Nwabu King Tiles, Abakaliki, Ebonyi State, a member of People's Mind Social Club in Abuja, Nigeria, General Secretary of Ebonyi State Meeting, Bamako, Mali, West Africa. Osimukeneli Elolia, Lolo Mrs. Egbechidimma Mori. Osimubulu egwu keneli ezigbo nwe ọfụrụ n'anya, Master Egbe Chizitere Felix. Osimubulu egwu m keneli ya ezigbo nwanne ya ọfụrụ n'anya, Mr. Christian Nkemdilima Egbe, Ushonic Group Electronics, YKC Woji, Port Harcourt, Rivers State, Oke nwa n'Ori Ụzọ, Ezza, Ebonyi State, Nigeria. Osim kenelie ezigbo enyi nwoke ọ fụrụ n'anya, Mr. Ifeanyi Nwanukwu Nnamani, the young governor na Guinea Bissau. Osim kenelie ezigbo enyi nwoke ọ fụkwara n'anya, Mr. Uche's Place Electrical, Lugbe, Abuja, osisi na-amị ego, onye ọma na ọ ga-adịrị gị mma. Yes sir. Ka m buziele egwu m wee jee kene Mr. Vincent Dimkpa, Fearless King, ebube ndị Igbo, ofu onye nke bara ịkwụsị arụ, the Fearless King, oji nje aba aga. Ọsị m kenele ele ọla ya, Mrs. Ụlọma Dimkpa, ọmalịcha eze awọ, importer and exporter, Austria based, St. Bolton, the founder of Ọnụrụbe Nwanne Agbala Ọsọ na Awa Ọmamma, onye ọrụ East Local Government, Awa Ọmamma in Imo State, Nigeria. Ka m buziele egwu wee kene Mr. Azuka Adịlị, ọmụmụ ebungu onika ya adịlị ya nkọ na Nnewi, chairman Enuana na Bamako, Mali, ọnụọna, former chairman of Anambra Progressive Union Mali, CEO, Gas Oil International Limited, importer and exporter, Zukas Holdings Limited, dealers on pumps, injectors, nozzle pump head in Bamako, Mali, West Africa, a member of Blue Diamond Friends Club, Bamako, Mali, West Africa. Osimukenele ya ezigbo nwunye ọ fụrụ n'anya, Mrs. Chioma Adele, obi dị ya. Osimukenele ya ezigbo enyi ya nwoke, Mr. Tochukwu Ulasi, Komedi Akụdị na nwa Nnewi. Osimukenele ya ọgịa nwoke, Mr. Chigozie Okafor, Confirm International Limited, Aspanda, Lagos State, Nigeria. Abụlego m kenezie Chief Femix Ike, Ọhaneze Ndị Igbo na Dakar, Senegal, Abana Autos, Mercedes-Benz importer and exporter of all kinds of motor spare parts in Dakar, Senegal. Chairman Chief Executive of Dakar Importers Association in Dakar, Senegal, West Africa. A member of Dakar Pioneers in Dakar, Senegal. Osimu Keneli Elolia, Beatrice Uchechukwu Ugezumba, ezigbo onye Eziagụ n'Enugu Steeti, Nigeria. Osimu Keneli ya Chief and Lolo Okwudiri Nwankwọ, ala na-azụ nwa one na ụmụ ọkpara ototo nwa na Dubai, United Arab Emirates. Osim keneli ya Mr. Ifeanyi Daniel Udogashi, Igwe Hans Mariste na Dakar, Senegal, ezigbo onye ngo Igbo Ukwu, Agwata Local Government, Anambra Steeti. Ka mbuzielu egwu wee jee kene High Chief Paul Chijioke Uzoezie, Ọnanyerugo one of Olu Kingdom, Ọnanyerugo one of Umuololo Kingdom, Eziome Mbieri in Mbaitoli Local Government, Imo State. Ọnanyerugo one of Abia State, Vice President of Dakar Pioneers in Dakar, Senegal, CEO of White Money Music, DK, CEO, Multi-Service and Paul Company, Importer and Export, Dakar, Senegal. Osim kene ezigbo lọlọ ya, Blessed Paul Uzoezie, ọnụ na eze obi dị ya, ezigbo onye Eziome Mbieri in Mbaitoli Local Government, Imo Steeti. Ka mbuzele egwu m wee kene His Royal Majesty Eze Gabriel Chimeremma Mba, Ikenga one of Obulo Oshiogwu, Ọnwa one of Nnatọ in Umunneochi Local Government, Imo State, Ọnwa of Ugwu na Mbakala, Osisi Ọma Ngwa, Eze Chimeremma of Chimeremma Kingdom, Eze Abia na Dakar, Senegal, Ikenga one of Abia State, Dakar, Senegal, founder, Odinata Development Union, Dakar, Senegal, founding founder, Umunneochi Progressive Union, Dakar, Senegal. Osimukenelie ezigbo lọlọ ya, Lọlọ Ifenyi nwa Juliet Mba, Ugochinyere Ọnwa, CEO, Gabito Global Resources Limited. Long live Chimeremma Kingdom worldwide. Long live Abia Assembly, Dakar, Senegal. Ka mbụlụ egwu m wee kene Mr. Emmanuel Ezeoke, aka Nwata Kwọcha na Philippines, Nwata Kwọcha one of Embassy in Ihiala Local Government Area, Anambra State, Nigeria. Osimu keneli lọlọ ya, Mr. Nora Ezeoke, Adaugo nwanyị Nwata Kwọcha, a member of Friends Club Philippines, a member of Nigeria Association in Jakarta, Indonesia, a member of Morning Star Club Thailand, Don Nwata Kwọcha na Asia worldwide. Osimu keneli ya ezigbo nwanne ọ fụrụ n'anya, Awada na Jakarta, Indonesia. Osimu bulu ekene kenele ya ezigbo nwanne ya fụrụ n'anya, Ichie Agbodike Onyeka John Elefe Anya one of Mbosi, Ọbaroge General, the ezigbo onye Mbosi Village in Ihiala Local Government, Anambra State. Abụlego m wee sobe Dr. Frank Chima Lawrence, onye isi ala Igbo Tradition and Custom Herbal Root Scientist, CEO, Sasha Root Brandy and Wine Nigeria Limited, CEO of Farmtech Innovation Services, the president of Perfect Link Shelters LLC. Nasim Keneli ezigbo lọlọ ya, Chioma Frank Chima Lawrence, Achara Ugo onye isi Igbo, eze nwaanyị na ọ ga-adịrị gị mma. Ọsịm keneli ya ezigbo nwe ọ fụrụ n'anya, Master Presido, Master Governor, Master Chairman and Master Honorable Achi New GRA. Achimbieri in Mbaitoli Local Government, Owerri, Imo State. A godfather in Dakar, Senegal, London, United Kingdom base. Ọ ga-abalị ya o. Ọsịmụ buru Igba kenekwuo ezigbo nwa ọ fụrụ n'anya, Master Baron nke a na-akpọ Spanish Boy. Ọsịmụ kene Chukwu kere family in Achimbieri, Mbaitoli Local Government, Imo State. Ọsị na ọ ga-adịrị unu niile mma. Daalụnụ. Kabụlụ Igba kene Prophet Afam Moses, onye amụma Chineke, former president, Ezeoyamaka Social Club, Enugu State, Nigeria, spiritual father of Ohangwa Welfare Association in Dakar, Senegal, West Africa, spiritual father of Dakar Pioneers in Dakar, Senegal, West Africa, general overseer, Faithful God Deliverance Ministry International, Dakar, Senegal, and branch ministries at Aba Osisiomangwa Local Government, Abia State, Nigeria. Osim keneli Elolea, Prophetess Chidimma Elizabeth Afam, nwanyị mmụọ, ezigbo onye amapụ ụmụ Orisa in Isiala Ngwa North Local Government, Abia State. Onye amụma Chineke, ọ ga-adịlị mma. Daalụ, nwaanyị obiọma. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Ka m bụlụ ekene wee sobe Mr. Kingsley Ebere, importer and exporter, Spain based, Madrid ka ibizi ebi. Ọsị m keneli ezigbo nwunye ọ fụrụ n'anya, Lọlọ Mrs. Ebere Alicia Ifeọma Ọsọ Iwu Osodi ya eme Chukwu kere family in Achimbieri, Mbaitolu, Imo State, Nigeria. Ka bụlụ ịgba wee jee kene zenu ndị ọ ga-adịrị mma. Mr. John Atike Okechukwu, Igbatu Egwu one of Igboland, CEO of J Globals International, President of Anambra State Progressive Union, Dakar, Senegal in West Africa, a member of Dakar Pioneers in Dakar, Senegal, a member of Oganigwe Club in Dakar, Senegal, a member and armored bearer of Great Earthquake in Dakar, Senegal. Osim Keneli Elolia, Mrs. Obioma Antonia Okechukwu, ezigbo onye a na-akụ ogbe in Ayamelu Local Government, Anambra State. Ka mbulegwu m wee sobe Mr. Ifeanyi Daniels Udogachi, Igwe Hans Mariste, President of Agwata Progressive Union, Dakar, Senegal, a member of Oganigwe Club in Dakar, Senegal, a member of Dakar Pioneers in Dakar, Senegal, the great son of Daniel Ikonye Jama. Osimukenele Ọlịa, Mrs. Veronica Favour Daniel Achalugo Udogachi, onye ngo Igbo Ukwu, Agwata Local Government, Anambra State in Nigeria. Osimukenelie Chief Hemis Ike Ọhaneze Ndị Igbo na Dakar, Senegal, CEO of Abana Autos, Mercedes-Benz importer and exporter of all kinds of motor spare parts in Dakar, Senegal. Ka m kene Mr. Onyebuchiede Morgan the Don, the Big Fish, a member of Dakar Pioneers in Dakar, Senegal, CEO of Morgan Gold Empire Oil and Gas Nigeria Limited. Osim keneli Elolia, Mrs. Ujunwa Angela Ede, ezigbo onye na-ara Unateze in Nkanu East Local Government, Enugu State, Nigeria. Ka mbụlụ Igba kene Mr. Iwunze Uche Nelson Uche Mbaye na Dakar, Senegal, enyi udo ka mma na Dakar, Senegal, Eda Ụmụmbieri na Dakar, Senegal. Ọgba aka rịọji 1 na Dakar, Senegal. Azụ aka enwe nkwụkwụwa 1 na Dakar, Senegal, and international music promoter worldwide, founder of Dakar Pioneers in Dakar, Senegal, a member of Alaba Alaba Friends Folk Club, Bamako, Mali, a member of Imo Progressive Community in Bamako, Mali, a member of Ijele Funds Forum, Anambra State in Nigeria. Ezigbo onye Chimbieri in Mbaitoli, Imo State. Ọsị m kenelie lọlịa, Mrs. Iwunze Mary Blessing. Ọ ga-adị mma nwokoro eze nwaanyị enyi udo ka mma. Ọsị m kenelie ezigbo nne ya, Mr. Iwunze Eugene etuli aja. Ọsị m kenelie ezigbo nwanne nne ya, Mr. Chukwukere Emmanuel Osiwu, aka Zanta Phones and Cosmetics Nigeria Limited. Ka m bulu ekene wee sobenu Mr. Njoku Christopher Chibuike Nwa Ebube na mba anọ, Ogbuefi 1 na mba anọ, Uduakọ mmiri 1 na Great Earthquake in Dakar, Senegal, Uduakọ mmiri na Ọganigwe Social Club in Dakar, Senegal, West Africa, a member of Great Earthquake, Dakar, Senegal. Ọsị m kenele lọlọ ya, Lọlọ Chinagoro Nancy Njoku Osodieme, ezigbo onye Ụmụchieze Obolo, isi ala mba anọ in Imo State, Nigeria. Ọsị m kenele ya ezigbo nwanne nwoke ọ hụrụ n'anya, Elder Mr. Ignatius Ike Njoku. Ọsị m kenelie his mentor, Mr. John Atike Okechukwu, Igbo Atụ Egwu one of Igboland, the armor bearer of Great Earthquake in Dakar, Senegal, the president of Anambra State Progressive Union in Dakar, Senegal. Ọsị m kenelie ezigbo enyi ya nwoke ọ fụrụ n'anya, onye eze na ụmụ eze one, Ogbuefi anya hụrụ ugo na Earthquake. Ọsị m kenegwuolu ya all the executive members and members of Great Earthquake in Dakar, Senegal. Long live Igbo Atụ Egwu! Long live executive members and members of Great Earthquake! In Jesus' name, amen. Ka m bụrụ Igbo wee kene Mr. Emeka Frank Nwigwe, CEO, Marco DM Finance House and Director, La Fresh Spring Water, Nice Water, ebe isi ọnọdụ Fabdon City Mr. in Dakar, Senegal, West Africa, First President, Mbano Union in Dakar, Nwafọ Ụmụeleke, Ehime Mbano, current Mbano Patron in Dakar, Senegal, member, Dakar Pioneers in Dakar, Senegal. Ọsị m keneli ezigbo lọl ya, Mr. Fatu Nwigwe, CEO, Fatu Homes of Fashion and Designers Complex in Dakar, Senegal, ezigbo onye Ụmụeleke, Ehime Mbano, Imo State, Nigeria, ezigbo onye Ụmụeleke, Ehime Mbano. Daalụ na isobiri o. Ka mbụlụ egwu m kene Chief Chigozie John Ikezuaku one of Isunjaba in Isunjaba, Isu Local Government, Imo State, Nigeria, CEO, Onyenna Bureau de Change, CEO, Onyenna E-Cash, President, Onyenna Football Club in Dakar, Senegal, Onyenna onye ego. Ọsị m keneliela ọla ya, Mrs. Ogochukwu Christiana John, Odoziakụ Onyenna E-Cash. Onyenna E-Cash si mụ kenelie ndị niile na-azụ afịa na Dakar, Senegal. Onyenna Bureau de Change, Onyenna E-Cash, Onyenna onye ego, ee, Onyenna worldwide n'Izobile, ezigbo onye Imo State, Nigeria in West Africa. Daalụ ọlụ, ọ ka adịlị gị mma o, ịkalịghị egwu. Ka mbụziela egwu m wee kene Mr. Ikenna Henry Ọsọ Iwu Dombroko. Ọsị mụ kenelie ezigbo nwunye ọ fụrụ n'anya, Mrs. Agnes Ọsọ Iwu Adaoyibo Ikenna, ezigbo onye Achimbieri in Mbaitoli Local Government, Imo State, Nigeria, founder and CEO of Shaw English Language Center in China, CEO of 1688direct.com website ebe a na-azụ ngwaafịa dị iche iche si na China. Ndị odogwu odogwu na ọ ga-abalị unu. N'ezie na Chukwu gọziri unu agọzi. Daalụnụ n'unu dozo. Yes, ụmụ Igbo in diaspora. Anyị akaligo egwu o. Anyị akaligo egwu. Igbo karịsịa, Igbo bụ enyi. Nenu na anyị zuru keme. Anyị akaligo egwu o. A na-ama aka. Igbo karịsịa, Igbo bụ enyi. Amazi aka na-ebido n'isi. Anyị akaligo egwu o. Anyị akaligo egwu o. Igbo karịsịa, Igbo bụ enyi. Kalịsịa, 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 kalịsịa. Anyị Kalịsịa. akaligo egwu o. Kalịsịa, kalịsịa, kalịsịa. Igbo karịsịa, Igbo bụ enyi. Igbo kalịsịa.